Otu ọrụ gọọmenti steeti a bụ ndị nke na-agbasonye iwu n'ịkụtu ọtụtụ ihe ndị nke e wuru n'ụzọ iwu akwadoghị, bụ ndị nke gara nnọọ n'ihu wee na-alụpụta ọrụ ha n'ụzọ pụrụ iche, dịka ha si wee nata ikikere si n'aka Gọvanọ Chukwuma Soludo n'ịhụ na ewuru steeti ebe a ga na-enwe agamnihu ma na-ebi ndụ dị larịị. Ya bụ otu gbangwa gbangwa bụ ndị nke gara n'ihu wee na-akụtu ụlọ ndị mmadụ, ọkachasị ndị nke anataghị nkwado wee wube ụlọ na mpaghara dị iche iche, bụ ebe ha dere akara mmadụ ewuru ụlọ, ọkachasị na mpaghara ebe e chọburu inwe ịlụnye nnukwute ụgbọelu airport, bụ nke dị na Ọba, n'okpuru ọchịchị kansụl ime obodo Idemmili South, na mpaghara Marine nakwazi Wọlịwọ, bụ nke dị na Ọnịcha. Ejike Abana, onye nta akụkọ anyị, ga-eweta akụkọ a n'uso. Dịka ọ na-agwa ndị ABS okwu, onye isi oche State Physical Planning Board, Ọkaiwu Chike Mmadụekwe, kwagharịrị n'ọtụtụ ana gọọmenti nwe bụ nke ndị omekome dị iche iche wakporo ma na-eresi ndị mmadụ. Ọ gara n'iru kpọọ ndị na-ewe umewu dị iche iche na ya bụ ebe ka ha kaba ahụ bịakwute gọọmenti iji wee nweta akwụkwọ ikike dị iche iche nke ha kwesịrị inwe. Ndị otu ahụ mechara gaa Marine nakwa Wọlịwọ Port Road nke dị n'Ọnịsha iji wee gaa n'iru na-arụ ọrụ ha bido kemgbe. Ọkaiwu Mmadụekwe kwuru na e nwere iwu ọfụ onye ọbụla chọrọ iwu ewumewu n'ala gọọmenti kwesịrị ịgbaso, nke bụ iweta akwụkwọ ikike sitere na ministri na-ahụ maka ala. Ọ bụrụ na ha weta ya, ha abịazie n'ụlọ ọrụ ndị ANSPPB, enyezie ha ikike ịrụ ụlọ. Maazị Obigbo Nnamdi, onye isi oche Ụkwa Family Land Committee, Ụmụase Village nke dị n'Ọnịsha, hụ nwere njikere ha na ha na gọọmenti ga-ejikọ aka ọnụ ịrụ ọrụ, ma kpọọ oku ka a na-eme ihe dịka iwu si wee kwado. N'okwu ya, odeakwụkwọ Ụkwa Family, Maazị Victor Arinze, toro gọọmenti na mbọ ha na-agba iji wee dobe gburugburu etu o kwesịrị ịdị, ma too Gọvanọ Soludo maka mbọ ọ na-agba, ọkachasị n'ihe gbasara gọta, ma kwunwee olileanya ya na ndị gọọmenti nyere akwụkwọ ga-eme ihe dị na ya bụ akwụkwọ. Ndị ọrụ gbanụ gbanụ ahụ mesịrị gaa Isu Village nke dị n'Ọba, ebe ha nọ wee kee ndị mmadụ akwụkwọ bụ ndị wuru ewumewu na-agaghị dịka iwu si wee kwado. Ha kakwara ụfọdụ ụlọ akara bụ ụlọ ndị a ga-akwatu, ma mesịa gaa Nkwele Ezu n'aka, bụ ebe ha kwuturu ụfọdụ ewumewu. Ejike Abana maka akụkọ ụwa ABS.